Ndewo. Welcome to the proverb of the week. The proverb for this week says, Ụkpana Okpoko gburu, ntị chiri ya. Ụkpana Okpoko gburu, ntị chiri ya. Okpoko is hornbird, and whenever it preys animals, it makes a lot of noise. So, the butterfly that is preyed by the hornbird is deaf because it has made so much noise. That's the proverb for the week. Ụkpana Okpoko gburu, ntị chiri ya. Daalụ. Chebirikwa m n'izuụka ọzọ, ma anyị ga na-ewetara gị ilu of the week. Ndewo.